Seriously? Thank you. From your this one to use it. Here, birthday, double now. I didn't know double. Please get it. Why no mistake? Any mistake when mother. Hey! Oh! Jesus Christ. Amen. I have Ikechukwu maka na ọ dịghị isi. Ka na-ekele Chukwu isi nka na-ekele isi onye ọrụ. Ọkacha n'isi obi Ikechukwu nwa Adazi Osta Okoye Odike Odike Ọhanazọ ndụ agụa ọkpara aka ma akpa ọkpara ọdụ na mmadụ dị m nwa na-emerụ
n'etiti Nnukwu. Etiti Nnukwu ụmụ ọnụma sọrọ ọnwụ ndị ji ikpe etigbu agụ. Asị bụ onye nwaanyị na ekele. O siri ebe a na-ekpofu ahịa memọr. Si n'ebe a na-ekpofu ahịa memeze n'etiti ndị eze. Alụmdi ndị ọsọ ọnụ otu iji wee kele Jehova. Mana asị m ya nara otuto, ya nara mbụ n'elu, ya nara ịja mma, ya nara ịbụ isi ala. Ọ dịchara ha nsị ya bido n'ọdịda anyanwụ ruo bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda anyanwụ n'aha Jizọs. Wee na-alụ ya. Si ebe ọbụla ọ masịrị ya na ọ ya agọzi m, ya gọziruo m n'isi. Ebe ọbụla ọ masịrị ya Jehova na ihu ọchị ya awa m, ihu ọchị awaluo m n'isi. Ka o bịa n'ụtụ wagide m waluo na mgbede wafuo m chi. Ka m gọọ n'isi nke m gọọ n'isi onye ọrụ na ebe a. Nyawa ọnụ ọchị ka o rotu ụmụnne niile bido n'isi alụ n'ọdụdụ. Floto odozi akụ m osote eme ihe ọma eri. Mmiri doro edo. Mmiri doro edo dị ere akụ ihe ọma eri. Maka die na ahụ. Wee na-ayọ Chukwu si a na tata ụbọchị nke ise nnọrọ echichi nke obodo anyị kpọrọ dim mmiri ọma Chukwu. Wee na-ayọ Jehova si a ka o duru otu o si wee dugide wee dute nna mkpụrụ ụbọchị ise nke taa ka o si etu a duruo m ụbọchị ọ ya agwụcha ụbọchị anyị azụ ahụ bụ Satọde 10th January 2026. Azụcha anya m afọ on Sunday 11. Enye m ikwu nne m ịmara elokara bụ ụmụra mgbaala n'ọkpụrụ eji na akpụrụ ọkpụrụ nkoro ikwe. Anyị ga ebe ahụ ya gbara ure mechie elu anya m ọzọ wee na-ayọ mgbe nke anyị emezu ka nzeka ya nka wee na-echichi ihe niile iwe chiri echichi ndị mbara ndị egede ndị nze ọgbara ndị nze echi ụmụnwaanyị chiri ekwe ụmụnwaanyị gbara ọdụ ndị yọ mma ihe na-emere Adazi ibe na ibe Adazi na-emere ihe ọjọọ akụ eze nne m ndị ichie a bụ Odike ndị ichie abụọ ha na ndọrọ ndị ichie abụọ ndị agụwa ndị ichie openata Adazi Nnukwu ndị ichie abụọ efefe na ụmụ ya ndị ichie abụọ mmadụ ọga bụ ụmụ na mgbarụ ndị ichie abụọ ekuriere agbọ ndị ichie abụọ dị onye oji oke efe na ha ya chi ndị ichie abụọ karara ya na-eji ume ọra mụọ na nnụ mmụọ kpọrọ mmụọ mmanwụ mmụọ na-eri na eke mmụọ na-eri n'oye mmụọ na-eri na ahụ mmụọ na-eri na nkwọ kereri na otu kereri ere kereri na mgbede onye eku onye akụ ibe eku adị adị eku anụ ngarị nga mmụọ kpọrọ mmụọ mmadụ mmụọ mere ihe ọgwụ asị m unu bịa na mmadụ anaghị anwụta na anụ ogwuru asị m unu biko na ekele ka m na-ekele unu na-ayọkwa unu nke unu mefọrọ ndụ nke unu ma ahụ ya na-ayị unu mbọsị njọ okwuji afọ ya ama na-ayị unu na ụdị m ụdị ọhụrụ onye oji kwue na ọma ndị natara ire ekwu na obere ekwu anyị ekwu onwe Okeke Okoye ka ahụ Okeke Okoye ma ọkwụsị ka sị ka ọ dụfụọla anyị asụmọla ahụ anyị etete na ọ ihe ndị na-ekwu onye sị ka ọ dụfụọla anyị ya na n'olulu mana nwa bịara ụwa ya eme ụwa ya ọ Chukwu nwa abịa ma bibe nwoke ya bibe nwaanyị ahịa onye zụtara ọdụ n'okpi ya na onye zụta dị n'ụkpa m wee sị na Okeke Okoye ka akụkụ mkpọ mgbeke mgbe mgbe ọwa amụsụ ọwa amụba ọwa ọkọtik man ọwa ajọ arụsị ọwa ajọ dibịa ọwa ọgwụ akwara agwa ọwa aja achọrọ achọ ọgbajọ na mmiri ọgbajọ nọ n'elu ahụ ọgbọ nne ndụ ọgbọ nwụrụ anwụ sịrị ọkọ napụ ihe dị n'oke m a sị na ihe na-eme ha ncha ya ekpọchaba n'ofu n'ofu mana mụ nwa bịara ụwa ya eme ụwa m mmebido na otu mere dị echi emewo ya chi ndị ọdụ ngwa ngwa ma azụ ọlawa na nwere ike chi nwa gị na-eso ọdụ ọmụ ngwa ngwa mụ na ezinụlọ na ụmụaka ma anyị ebido na otu zuru dị echi eji ezuwo ya chi according to the word of Most High in Genesis 6:3 verse 5-17 down also na anyị ga-adị na anadị ndụ 120 years that any man who died below 100 years is abomination unto Almighty mgbe ọ gbara ọkpa na Matthew 18:18 wee na-edikiri ya na whatsoever will declare on earth shall be so in heaven na mụ na ezinụlọ m ama nwụrata ọnwụ ike na ndị niile na-alụ ụlọ ama nwụrata ọnwụ ike mgbe o gara ọkpara na dịka dim mmiri ọma Chukwu wee dikiri ya wee sị na etu a ka ọ ga-adị fisikal and spiritual etu a ka ọ ga-adị ma anaghị nke nna
na nke ọbara na nke mmụọ nsọ aha Jizọs Kraịst bụ eze anyị o. Dibu mmiri ọma. Dịgba kwuru Egwu igwe. amazị m ka ị ga-agọzi. Ke ka di mmiri ọma esi kwucha okwu ikwu. Dibu mmiri ọma agọchago n'ibe a na-agọ for 15 minutes ka ọ na-agọrọ anyị ọfọ. Ọfọ soro ibie ya. Ise. Ọfọ soro ibie ya. Etu oji agọ Chukwu mezuo ya yo. Ise. Ọ na-agọkwa sọsọ, ọ na-agọ nke anyị niile o. Ise. Maka mmiri doro edo. Ise. Una frona ehe di afọ ọgbọ mgbọrọgbọ n'ajọ ọbịa dịbiri ọma Chukwu Onye anyị awa na nne m ukwu. onye kachi onye Na-awa ọjị. Di m ya awa. Ọgwa nne ya nọ n'ụzọ. Ọga. Nke mgba 5. Chukwu oke adịghị Gaa bute m ọjị ibetukwa n'ibe ahụ aka mmiri ọma. anyị wela n'ọtụtụ udo n'ụbọchị nke taata wa abalị nke ise Na welcome. nwanne anyị nwoke Thank you, man. Udike ụzọ ya ọ gwara ya ka anyị na ikwu na ndụ ga-abụ ihe ọbụla na ikwu na ji mụrụ ọ na-eji o jigo ya abalị nke ise ga-anọ n'ụbọchị taata anyị ga-ejigide ewu ewu abalị nke ịsaa ọ ga-ejide zụ akwa ahụ anyị ga-esokwa eje ahụ sori eje n'ikwu nne n'okwu na mba ebe ọ ga-eje wee gbalụ oge gwa anyị ehichapụ wee na anyị oge na ọkụ chekwanye ya chekwaba ọra na eze dị ya n'ugbu a na onye ọbụla dị ya n'ebe a n'ihe ị ga na-ezuzi ya n'ụzọ nke mma na-ezuzi ya n'ụzọ nke mmadụ ha na-ezuzi ya n'ụzọ onye ọbụla dị ebe a ga-eji dị narị ike wee na ihe dị iche iche wee na-esi ka Chineke na ndị ahụ gozie ya dịka anyị si kwuo etu a ka ọ dị ka anyị ka na chiri dim n'ilọma Chukwu dim obi na kwezi dim ike si n'igwe dim akụ si na chi. For the past 5 days we have been merrying and we have been having fun all through. It's a thing of glory. We must give thanks to God the Almighty, our Creator. It has not been an easy task, but our prayer is that today, which is the 5th day, tomorrow being the 6th day, and then on Saturday being the 7th day, which will ring the bell to show that we have scaled. I azụ agwọ ka ọ lọha nne anyị kọchọrọ ọha nne mbọsị ụka anyị chọwa n'ikwu nne maka na ọsọ chụwa nwata o mee gịnị ọ na ikwu nne. Our special thanks goes to all our friends from Lagos, Abuja, our business associates from China and environs. We thank you all for being there with us. Today we continue with the normal program. We're expecting another whole set and lot of groups and people who will come in to pay homage to the newly installed chief in Adazi. It's an ancient, prestigious, awesome title of Adazi. Thank you for now. As we go forward, we begin to give you enlightenment on what is really going on. East Point Magazine, who has been behind the video coverage and the photograph, it's not easy. East Point, for the past 1.5 years, when I give you the Lolwa, this is the first time I'm on full wind. I know to no live in all nobody. If you had Jen, when I'm on baby patal, Banye, Ogbalu you are not doing bad. At least the young shall go from that the young man who she had here. Paulo, Mama Denedo Nindi Nabatanobo, Ekene Kongi, Imananya Nachu Hogena Canopy. Mana today you are free to sit. Umada Dalono, Domo. Hey! Dim, Miliamachu Kunana.
Ezana wachine mena. Ezani femena ma. Tim obina kweze. Tim akatunigwe. Tim akusunachi. One, Ibadigo is square. Jenua. Obi one day is square and the Ibadigo is square. Obi na kweze. Akusi niwe. Mimi doledo. Omo ti dia. Kubanaka. Midi Ikechukwu. N'ala ndị doro edo. Ụmụada bụ ana na-ebe eze. Ada bụ ana na-ebe eze. Abana bụ ana na-ebe eze. N'ala ndị doro edo. Dim mmiri ọma Chukwu. Collectively, are you there? Bigo onye kwe anaghị igbo afọ nwa n'ụmụ dim tata ga tuwo dim onye Nwachukwu afa dim akụsachi dim ike si n'igwe Yes, not less than 48 hours to go. No less than 48 hours. Chief Engineer Gode Akuba Dimoza Nalue. I got Dim Chief Chike Belong Dimodera. I got Chionya Denizu.
Robert Okafor. I am Vice Chairman and Nnukwu. Edwin Ebefana, Ikechukwu. I am General Chairman of Obi H-Square. Chartered Accountant and Mecca and Eto. Leave Ejidofo. Every way Lebunam. I will see here. Emeka Ifediora. No. I am Provost Marshal. CY Ofedu. Yes. I never thought I job promote. That's the idea. But here we know here we go now. Here we go now. That's vegan. Hey, the sunny even. Ikechukwu. You will confirm that Ikechukwu. Yes. Confirm. No slacking. When you slacker, you don't be a one year for me. I will ask you. I want. Need you also. Not one half Kaya so. Where's Kaya? Kaya will pull you. Oh, yeah, I do that. I need to check it. No, nobody. Oh, man, or the woman. Oh, yeah. Never knew or Jack again. I don't know, Jack. I don't know what again. Number one. No. Where say no go ahead. Because in our Kakisi or Kata, Kawan Ikechukwu. I want to only Achakeva. Tonight, oh, yeah, can do this. Who did that? What was it? It was food. Two months then, I just also. Oh, Cato beer and I wish you have your right forever. Oh, be I young. No, you know, you were moved on to your no, dedicate. Every home branch somewhere. Small home branch out of it here, Okoye. So get a rich for nobody. Yes, especially in they are not
See why I offer you? Yeah, well, okay. Provost Marshal, ATDU. What sauce? No, I have a counter. You know, Counter. yes. Ikechukwu. Ikechukwu man to what do? The co-work chairman, Ebony. I can't wouldn't care if you because I will come. Bim, ola, my country. I remember. oh, yeah. That's how I watch it. Bim, I can do good deal. Oh, good. See that, you Bima, that's the one I'm watching. Over go his job. The joke and we have to talk about very lonely, oh, I die, man.
Unaga. Adeku. What if I very easy? Going Chitoka to your Bijindo. You are welcome. You are welcome. Nzoba na no balu fieketa. Nzoba na no. Ofu mu agwa. Ofu di maneme. Ofu mu ai badansa. Ofu mu di mo kabeje. Ai wa ifejako buruburu na da Nnukwu. Ai bugala ichia malakai obiano won. Ichia ezo bi nwa. Then I have Mr. I Obiane say, what they are now? Ilojianya, I not do no. Obiako, no. I got a former manager, Pichot Assembly Plant, Nnukwu, Gerard Ikechukwu, and Obina, Adigwe, all the way from Lagos. And you're welcome. What you want to see you about for getting the name? Dim, Dim, Akusinachi. Dim, Ikechukwu. ATDU Lagos branch, of which our full-fledged financial member. It was the Lagos branch. Lagos branch is in there. Let's see the there. Wabroka Islands Wedo. Is a former Odike Gemon is in Ono. They might call it prestigious is Ogbalu society that doesn't know. Okoye we hang on it. Because Lagos branch. Okay, man, Abakoa Keta. This Ogbalu and Adazi. They work with Lagos branch members. That's not the answer. Mkwakwa na nalo teko mwezi okumu. Aya gode kwa gulo oku. Imana le kubye. Awuru nuki ha mwe kwa olai. Awesi na ya bia sulu wele nyawa ngore. Maka okwo so e kan mata. Okwa ni le wa ngore. So ye wala ngore. Okwa no na he wele ko. Malone wanye le wa ngore. Ona kwa sikirieze. Mwana wanye ruju ne wa ngore. Mama we ko wanne. Alira ya kiyo sibado. Asines no la mai lo que tama. Ile kwa ya mwana ye na ile wa ko. Wa na le ko ne. Oinan baluga. Ko ihe ebu ga le na. Awesi na aya ya hana bata dewa ebule. Mo dewa ko bunoko. Aya le to se so se jano. Makana Lagos branch. Jukene Andiso kana ndi meri hai juwe su kiyawe me aya kai juwe no no bostanta wenda kai sigene ai baba na bobi ama no tudi na die ba ne ga die ne ona se do me be ko no na se do ne ko mbewe bo na se ono ko se ke buga abu ho o yele ja hu ma ku be ko se ke bo ga kwa o ba e bo bostanta o go ro ndi ja ha re ke ku ni no
Jesus Christ, All money.
Ichie Akụwafọ n'ụmụdụ n'ọganya. Ọdọgwu fela. God bless you, sir. Yes, sir. Ugabatago. Ichie Ugabata, General Chairman, Influential School Worldwide. Ichie Leo Afoka. Chidenife. My chairman. Ichie Chidenife. No more Siayana more in London. Thank you, sir. Anakukwaka. Dim, Leo Majuku. Dim, Obinakweze. Dim, Ikesinigwe. Owa ni Badigo Ejugwe. Owa. Àwọn yẹn lè tí lè Dim. Àwọn àmà mi yà ní. Ọ̀rọ̀ wẹ́kọ̀ mọ̀. Lọ́wọ́ mi lè yà lórí lórí mi. Bẹ́ẹ̀ àkàkà kí ẹ ṣe. No. Yes. Okay. Okay. Where'd you go?
Dim Miliomachukwu. Oh, Dim. Masimba apa na bia ifa. Abia ke no nyo chilo no na da Nnukwu. Di mo za na ruwe. Onye Chineleze na mmadụ apụghị na ya. Onye Chineleze na mmadụ apụghị na ya. Mana na bụ Igwele na ọkwa na bigo. Na bụ Igwele chere na. Ndị agadi nwanyị chere na n'ala. Ike anọ. Dim Akusinachi. 001 Ifadigo age grade nada umu. 001 Ifadigo age grade nada sinu. Anya onye reach logo ni Ifadigo. Anya onye. No. Ọkọ ndị Masimba. Nwa anyị na-anọ. Ụlọ akwụkwọ anyị na-anọ. Ikechukwu Adazi amaka nọ ekpere n'izu n'ụlọ onye tụcha oyi ụfọdụ mụ na azụgo ma mụ na azụ asụmụnụ nọ yọwa mere ebe ya na bụ niile ngwa prezidenti ihu ndị onye anyị na-elezi anya Tuwalenya ka obiwe. Tuwalenya. Amajazi otoya na. Yes. Mwa ye wotalo onisu no odi. Of I come global with Africa limited. Dim Miliomachukwu. Dim Nnukwu. Dim Akusinachi. Dim Ikechukwu. Hey! Why Ifadigo age grade? Oya liba. No. Ngwa egwu ama manya egwu. Ngwa. Egwu. Masimba. Ọbaliba. Ọdegwu. Ọdọ ka na-echi. Ọdegwu. Akusinachi. Akusinachi. A unique organization. Mrs. Agnes Okoye Odike, a member of Matimba. Ọdegwu. Ibiribi agba onye ọbụla ịkwa ego juru ala. Ndị na-egwekọkwa ego ọmakwụkwọ ibe ahụ. Ụlọ ya gbagha ka mkpokọrọ. Kama na anya ha dịkwa ebe a na-ewe n'elu anya.
Ewu ndiri ju n'afọ anaghị ebu akụ echi ọzọ anaghị ebu akụ echi ọzọ n'ọdụ Nnukwu ya karịa ife ndị echi ọzọ dị mmiri ọma Chukwu akụ karịa na dị nwa na-eme dị mmiri akụ na ogwu dị mmiri ọma Chukwu if I go age grade, Jim Akusinachi, all money. Ichiakuwa, God bless you. The son of the clergy of Amata, Chief Chima Ezibora. What do you go back? Zoba Roba. Ichiakuwa, the woman in the road now. One half of Jim William Machuku. Never do it. Behind any successful man, you must be a woman. Nami the kingdom. Nami the kingdom. Nadi mo the kingdom. Ikechukwu. Hey! Kubanaka. Before the age grade and the 001, if I go in. The million man go libe ne diani go. The million man go libe na chiegu abano. The makus na chi go libe na chigitel gude. The mak go libe na chigitel gude. Ane mego umibe na rekene ane mego mil na rekene di mummilo ma golibe na chigite gude di mummilo ma golibe na chigite gude ane mego umibe na lekene ane mego na lekene mili marugo ya saluga ronada fugoda mili marugo ya saluga ronada fugafue anya fulugo ya biko yolugo nada fugoda wani mego omi na rekene ane wani mego omi na rekene Ọdụ ụmụ nwaanyị ịfụnanya age grade Adazi Nnukwu ndị ọgbọ Mrs. Agnes Okoye Odike nwa mmiri ọma Chukwu na Adazi Nnukwu ịbụ mmiri ọma Chukwu na Adazi Nnukwu 001 Ifadigo age grade onye Ifadigo iziri chi ọzọ na Adazi Nnukwu na-enye ọnwụ unu unu ga-efi afa gị taa unu tụcha anya afa unu ewepere dị ihu nju anya
nyewe ha ka o ji maka ọ kwadoro akwado ọ nọ n'akwụkwọ nji ebe a program edere ebe a ụmụ nwaanyị ịfụnanya ya dị ebe a taa ngwa nna akọ ụna na-akọ ngwa dim mmiri ọma Chukwu dim mmiri ọma Chukwu dim nzakọ n'obu dim nzakọ n'obu dim akụsi na chi dim akụsi na chi dim ike si n'igwe dim ike si n'igwe OO1 Ifadigo age grade OO1 Ifadigo age grade nwa mụchara amụcha ngwa nna ngapụrụ ede dị n'ọjị gịnị hụrụ ji wee bịa ngwa kwuo unu ghọtara ihe dị otu mgba dim mmiri ọma Chukwu ọ bụ ndị efunanya ejigwe mma mwe ọgbọmụmụ ya ndị otu mama gị ọ gbapụ n'iru gị na kịta wee bịa ikele gị maka ihe ọma nke mere anyị mekwaziri nne gị ihe dị ukwuu n'ebe anyị nọ na nwa anyị mụtara mere nnukwu omenala etu ibe ya si onye izizi ji ọzọ n'ife adịgbo nwa anyị ọ bụ nnukwu otito ka Chineke ziri anyị na-ekele gị na-asị gị jisi ike ị ga-eji ka nka mee nwa obere ife anyị si ka anyị nye gị ịbụ mmiri ọma Chukwu nne m nwụrụ n'azụ ebe ndị mmanya ejire ndị nne m ama otu dịrị ndị Jesu nọ obi ntu m aṅụrị na m nwere nne dịka unu maka na ịma onye enweghị ọnụ ọ na-ebe ekele m unu egwuru m ekele n'ụkpa dị ikwu nne m Agnes nwunye otu Okoye Odike ụfọdụ n'ime unu maka iji ese dị so o wee were ihe ibunye Chineke ekele n'ebe ọ dị ukwu a ọsọ onye ma ihe mere nụ maka ije si bido wee mara ebe sitegide ruo taa ekpere unu niile mere ka ọ dị otu a unu matịrị m mmanwụ na-agba ndị ọhụrụ na-agba egwu dị ilo ihe na-akụrụ ịgba nọ n'ime ọrịa ọrụ na-akụrụ m ịgba ahụ wee na-asụ unu etu ahụ unu si ekpere m ekpere ahụ etu ahụ si ekele Chineke unu dere m aka na-ekele Chineke bidoro ọrụ ọma ọrụruo ya n'isi wee na-ekwu ụmụnne m niile bụ ụmụ unu mụtara ihe ọma mere nye emere ha amara Chineke bara ụba ya na ezi ya na ọ ya abachasị n'ezinụlọ anyị niile n'otu n'otu n'aha Secretary ụmụ ịfụnanya Chialedi and Secretary ịfụnanya ịmara mmiri na-ezo ụdọ tụkwa nwunye ya afa mmiri na-edo tụọ na mmiri na-edo odobe edo ọ ga-egozi ya wee gụwa ịma ndị a ọnwụ anya ịfụnanya ya ejiri General Adazi Nnukwu ndị otu Mrs. Agnes Okoye Odike nwunye nwoke onye iri na-echi ọzọ na Ifadigo ejue na Adazi Nnukwu ma wee bịa taa wee soro wee na-ekele Chineke to God be the glory Ikechukwu dị ya anyị ilu ụlọ unu ga-elekwasị foto ọdụ mkpa Ugo nwanne Dim na mo jere London no ọ bịa gbachara ada ya why meghe ụzọ
Yes, we want to get in the way to go down. Hey, Odebu. Yes, I know Obu Nori, Chief Christian Nori, Ichi already. You know, you be in there no. Obu Nori, yes, Ichi already. You're welcome. None. Hey, Miguel, Ebanda, Monaco, Amua, second na for Civic Center, na competition na Cultural Festival 2025. I am a gun, a real freezer. I am a very freezer. I'm a more able freezer, but I don't know. Eh? See, in that freezer, come through, all the monk. Yes, sir. Nani na mua karaka. Yes, sir. Thank you very much.
one second na Sisi Chudi Mojegu Numusianya Namoje London. I understand now. Then she no more ATD Legon branch. Lady Apoka, Dr. Apoka. No. Honorable. Yes, I will cheer you. Iye okay, Ike Joko. Ikechukwu Ilemunam. Obinna Adigwe. Chief Fabian Otua, Eza Kodono. Ndị kwuru iru n'ebe ahụ, anyị na ndị di anyị, ụmụ nwaanyị ndị Lagos branch, otu di na-eche ndo, ndị di anyị na-eche anyị ndo, ụmụfụ ga-arụ da anyị, anyị tụkwa ga-arụ dị gị, Chinedu, di gị na-eche gị ndo, arụ dị gị mma, arụ na-etokwu nnu, ofu anyị na-enye Chineke ekele n'ụbọchị taa. Na-asị m nwunye ejika aka anyị ga-ata ike n'uru echimechi unu chiri abalị obodo anyị bara Lagos branch uru ọ na-abịa kọtụrụ ezinụlọ uru before now ezinụlọ unu na-ebenefit before now and ha ga-akọtụrụ na-ebenefit n'aha Jizọs Lagos branch anyị ga-ebenefit bụ more now Jesus name we pray ọ ga-adị uru nwa tata na-aga n'iru ego ya akọkwọ ihe unu ga-eri agaghị akọ unu mgbe unu ga-enye mmadụ unu ga-enye anya akwụkwọ akọ unu n'aha Jizọs n'afọ ụmụ nwaanyị Lagos branch ka anyị na-eme presentation ha na nkwado ndị di anyị niile nọ ebe a anyị na-eprezent ihe a and anyị na-eme request ga-agbara ka anyị na-ese ebubo Thank you. Thank you. Thank you very much. But yeah, every learner to want to go to work there. Every learner to, how many learner? You get that, you will do that. How why? You shall go there. I can't tell you. More than Because I know mine na what is the picture. It was na Odike Kaleze. Ona digwa na Kapareze. Abe woro igwe na ego menye awanega. Ichia Kureze. Eza me tim. Ni me ma chugo. Ona amo ja ke ku. Ibo bi na kweze. Sibukwa. Akala ko na dima ha adize. We were such a great thing. I reckon that's why I thought that I but you know, don't want to go brand. When we talk about that, we don't walk about. So, go down that over, do I? Go down that over, do I? I Dim. I'm the woman now. They can bring development to this vicinity. And very bad as an agriculture. And I will all occupied pieces of land. And nobody will have insecurity. But if this one will push ever, I will lose the people will clean. Yes. And there were more people like you down here and Adazi in general. As a member and the product of Lagos branch, who are here, which are willing to give you. Another one, I got one.
Chief Ikechukwu nwata ya na chi ya dị na mma mmọnwụ n'afọ onye ga-eji wee bịaba unu n'anya ma ndị a na-eme ahụ ma ọzọ ichi ihe echike ya nka n'ihi akwụ ebe ọ bụla eziokwu maka na onye ọbụla echiri ọzọ ezugbo ka ọmụ nkwu ibe awụrụ eziokwu ebe ọ nọzụgo ebe eziokwu dị na-eziokwu ndụ were anyị chukwu nke abịa hello ezuchu ụmụ gị ụmụ ya zụọ gị onye kata ebe ahụ ụdị ihe ọma ya isi ahụ efu ma ọ kpata ụdị ihe ọjọọ ochere na nke ọ na gosiri ọga nawa n'afọ chukwu okike abịa eze ndị Igbo na Konovu a dị n'ọnwa zidiri ndị Igbo ọ ga-ewego n'ọjị ụlọ ọjị yes ụlọ ọjị eze udo ụlọ ọkụ ọjị ị na-agbalị yes dịka esi ekwuru Chief Emmanuel Ikechukwu and his internet ezi Igbo na Konovu a anyị na-asị ya nnọọ elu udo nnọọ ọ reality ọ Chineke na-ebuli mmadụ elu ọ ọrụ Chineke otu a ka ọ dị we do all these things for posterity for record purposes onye jọrọ karịa ibe ya General Chairman Ifeanya H-Square Adazi Nnukwu worldwide Ichie Ugwu abata Ichie Ajio Afaka Ugwu abata na Adazi Nnukwu Ugwu abata World Bank anyị na-asị ya nnọọ onye isi ndị Ifeanya na Adazi niile onye gara ibe a dị maka motu Emekwa Kingdom na nwere Adazi Nnukwu onye isi ndị Ifeanya anyị na-asị gị nnọọ Ichie Ugwu abata God bless you. So that's celebration. This is the 4th day of January 2026. We'll do that. Yes. I got to go there to the celebration, to the jubilation. Honestly. Ishimozi yawe kabasi. Ishimozi yawe abụba. Abu kama ni na ibu. Yeso. Omeni ife. Ọ bụ ndị mmadụ. Dim Akusinachi. Dim Akusinachi. Dim Ikesi n'igwe. Dim Ikesi n'igwe. Otu aka ọ dị. Dim Ogusu Ọchake. O1 Ifadigo Ejigwe. O1 Ifadigo Ejigwe. Number 1. Biko n'abalị Igbo, achọrọ m ndị bụ ụzọ wee banye n'ọkwa Adazi ka ha keneelu mgbe n'afọ nnukwu plan n'ebe anyị na-esi wee nọ ndị bụ ha batakwa m Dim mmiri Nwachukwu
Dim Obi na Kweze. Dim Obi na Kweze. Dim Akusinachi. Dim Akusinachi. Ikesirigwe. Dim Ikesirigwe. O1 Ifadigo Ejigwe. O1. All the serial number here. Ifadigo in short, I'm short of words. Is it here? What I understand, I don't know. Even I know I have a passage. I want to learn on my car. I want to have a I say, when you learn on my car. Yeah, I was in my there's a way in when I'm on my car. But all this time, I want to learn on my car. And all my name of you is here, and a deal for many. Man, everything here, I don't want to do and I was a deal for many. Akokaria. Akokaria. Because I think, short there, even I got it's I so what do you do? We thank you immensely for the way you treated us. It goes actually, they want to do. In and I did. You only get a deal. You so I must say thank you very much. And God bless you. Now, also thank you. Also, I eat you. Nnukwu kwa hana so that's why I want dim also another se mo gbare na ibo ma me be nka no ka ne na ka Jesus dim million ma Dim Obi na Kweze. Dim Obi na Kweze. Akusinachi. Dim Akusinachi. Dim Ikesirigwe. Dim Ikesirigwe. O1 Ifadigo. O1 Ifadigo. Thank you so much. Yes, on the Nnukwu plan, General Jalifa, the powerhouse of the Nnukwu plan, on the Jalifa. I am we thank you immensely for the bringing support given to the chief celebrant. Honestly, some of us do overwhelmed with happiness. We thank you for your kind words. Dim Obi na Kweze. Dim Akusinachi. Dim Akusinachi. Dim Ikesirigwe. Dim Ikesirigwe. O1 Ifadigo Ejigwe. O1 Ifadigo Ejigwe. Thank you. Thank you very much. No. Congratulations. No. Well done. Congrats. Yes, you don't put no leadership photo. All the very important. Esa na mgbajia karo n'ọgbọ Adazi Nnukwu His Royal Highness Igbo Esteban Mmụọka Demako ụmụnne bodoro onye o mere Olówó Emeritus Eza Eze Chinedu Teklechi bụ Nnukwu Imezu udo Igbo ụgwọ ya ọsị echi ọzọ onye gwuru echi Ime ọzọ na ruo Ekwute ihe isi ndị ọzọ na Nnukwu Dim Akụmechukwu n'ilo Dim mmiri Nwachukwu the chief celebrant Dim Akusinachi
The powerhouse of Adazi Nnukwu. Yes. The powerhouse of Adazi Nnukwu. How about you, Nikita? Hey! Odike. His Royal Highness Igwe Etebat Moka Adam Adazi Nnukwu. Yes. I hear you. We have not seen something like this before. Everywhere we 17. What are we going to over 19? They keep it 20. Over team who heavy. People who heavy out of the Nnukwu. It's like the budget. It's you put away give it 20. Huh? It's you put away give it 20. Over team who heavy. None of the Nnukwu. What are they for?
Ikechukwu enawa. God will bless us.